inekwa nwoke anya efu na nwoke dịkwa ka ndị nwụọ ọ na nwoke adịrọ ka ndị nwụọ enu m anya tuo m ka ndị nwụọ. What is the meaning of ka ndị nwụọ? Unchangeable and agbanwe. Ene m anya nwoke nwere mmụọ B2 spirits Holy Ghost bomber. Ene m anya nwoke adịgo ka nwoke na-adị. Ene m anya efu na nwoke na onwe akwadosigo ka nwoke si akwado. Ene m anya efuzie na nwoke dịgo united. Ọ nọrọ eziokwu. A na-ekwubizi okwu. Ịma na nọ na spirituality. Anọkwa na globality. Enezi anya na mmụọ ịma na nwoke nwezi accessibility. And it shall conclude is ya nwoke bụzi hurricane. On a marble hurricane. Nwoke bụ hurricane. Ọkwa nna agba zamzam. Ọkwa nna agba zamzam. Nwoke na-agba zamzam. Ọkwa mbụ good morning. Ngwa tuonu m good morning. Good morning. Tuonu m good afternoon. Good afternoon. Tuzie m good evening. Good evening. Ngwa tuzie m good night. Good night. Nwoke gbazuru agbazu. Ọ n'ọla eziokwu. Ọ n'ọla eziokwu. Ọ n'ọla eziokwu. Maka onye nụta nwaanyị malụ mma n'ọla eziokwu. Ịpụta n'ụtụtụ esi ya good morning. Olu n'afternoon esikwa ya good afternoon. Idebere ya tii ọkụ. Ayọ dasade me. Onye na-eme anyị mma na nzulu oke. Adị nke achọ na nwa. Si onye na ndị ka achọ na nwa. Si ya na ndị ka achọ na nwa. Chuo mụ na ndị ka achọ na nwa ịgba m nkịtị. Chuo mụ na ndị ka achọ na nwa. Chuo m ya ọfụma. Maka na onye nwaanyị Jizọs nọnyelụ m. Apụọ m ka njem miracle.